onye ọ nọ n'ebe ọ nọ n'olu m iwe wene ya ihe a na-ekwu na ọ na nkwụchi enwere ebe m dị wrong onye ọ na nwere right ekpọ m sị m lekwa ebe m dị wrong aga m akọrekt onwe m onye dị ndụ ka a na-amaji aka na-amaji onye nwe mmadụ adịkwa ezu oke n'ihe niile ama m ihe ọjọọ m mere masị nwa m esi na Mbaka ebu ndị na-enweghị ihe o mere agha Mbaka ewere nwa m setie Mbaka nọ n'ọ na-edina nwa m Mbaka ala na nwa m n'iyi nwa m nwa ejikọ ọnụ ya gwa m mgbe ya na Mbaka nwere nnukwu problem ha nwere ha lụrụ ọgụ na adoration ọ dọbichiri waya dọka efe Mbaka ndị fada Katọlik nọ na Enugu steeti na ndị na-aga adoration ma ndị sista ma ndị adoration o mere unu n'ihu ọ dị ihe zoro ezo gbaa ka m kpọrọ nwa m sị nwa m gị na-eme ọ gwara m kawa eziokwu Mbaka m dogwa gị sị gị hapụrụ m nwa m na-ekwukwu ya n'ime ime sị achọkwa m kọwa n'olu m Mbaka hapụrụ m nwa m mana mgbe ogu ga-egbu mmadụ o nwere ihe ọ ga-eji atụpụta ya ifini ị na-emewu m since gị nọkọtazie by last year gị na princess bido meme gị were nwa m seti ya gwe ihe ọ ga-gị kwu against princess ya gakwuo onye iberibe mụtara ịtụ ashị ịkụziere otu esi atụ ashị otu ọ na-atụkwa ka ọ tụgide m na gị kụziere ya ya gakwugide nwaanyị anya bụzi hashtag Mbaka again anyị bịara ka ikwu okwu nwanne anyị nwoke bụ Fada Mbaka, Reverend Fada Mbaka ya ka anyị ji maka ya wee bịa tata mana asị na ọkọrọkụ ka eji alacha ube nya maka aja ya bụ bekịta ọ dị ọkụ isi na ihe a m kwuru washi dị ho Katọlik si na ihe m kwuru washi ogo n'ime osimiri anyway ọnụ sị m ga-adụ isi aga m adụ ya Mbaka n'ime obi gị niile ịma na ihe m kwuru wee eziokwu atụgbudo ngashi Mbaka hapụrụ m nwa m ọ na-echọrọ ịlụ ụlọ ọma yipụ efe fada agwara m fada oti mpodo mbụ esend m ya meseji bifo ihe ebido si ya gwakwa gị na gị ọ na-echọrọ ịlụ ụlọ ọma gị yipụ efe fada bịa lụrụ ụlọ ọma kwa nchọ hapụrụ m nwa m ụmụazị abụọ ị gbara akwụkwọ ka ha sepretịrị ikwere nkwa iwere nwa ahụ na ịga chukwuru anya isi ya alụmanya ka ha sepretị ịkpọkwara ha abụọ si ka imere ha udo maka amụtuo na ka kpọọ nwa gị ọnwa gị zụba ya zụba abụọ ma Mbaka hapụ ma nwa gị ọnwa gị ụlọ ma mụrụ gị Igbo bụ Igbo ndị ọma ka eke unu mee mgbede ọma na ndị be anyị eji m n'aka na gị na-esi n'ụlọ gị n'ụlọ na-asị mma ka eke ụbọchị tata mere unu azụkwala ọfụma ndị gara ahịa ya unu anata n'aka ekwe na ihe unu gotere m enye n'unu m ka nri buru dịrị Chukwu ndụ ndị na-azụ ndị lụrụ ọrụ aka nke ọbụla imere tata imekwala ọfụma nnọọ ndị be anyị ngwa biko na buru chanel a na ka anyị kụpụrụ Jizọs asịrị mgbede na 7 na-akụọ ndị na-esedili meseji gịnị na-eme a na-efu ihe na-agbara soshal midia tata dịkwa egwu Mbaka ege anya bụzi hashtag Mbaka ege anyị bịara ka ikwu okwu nwanne anyị nwoke bụ Fada Mbaka, Reverend Fada Mbaka ya ka anyị ji maka ya wee bịa tata mana asị na ọkọrọkụ ka eji alacha ube nya maka aja ya bụ bekịta ọ dị ọkụ ndị be anyị akụkọ ọka nkụ mana tupu m gaa n'iru biko ọ bụrụ na ị bụ ndị touch not my anointing and do my prophet know ha biko gafere m abịa m ebe ị touch anointing mmadụ nke ndị aha many prophet mana ịnọchielu m ụzọ mme gịnị ntọchịa gị ọ bụrụ na ị bụ ndị judge not so you too will not be judge gafere m abịa m ebe ị judge mmadụ mana ịnọchielu m ụzọ mme gịnị njọjịa gị abịa m ebe anụwa ka first of all m ga-akpọghachigodi n'anya azụ mkpọghachizie anya azụ a mwepụtazielu gị vidiyo na-agba kịta ka ị were aka gị mee gịnị jọji ya ma ịchị jọji otu ndị na-achọghị jọji mụnwa ịbịa m jọji ya gị njọji sia gị allow God to judge me otu ndị na-achọghị jọji mụnwa nsogbu adịghọ but I will judge you ọ bụrụ ya ka ọ ji nwee ndị gụchara akwụkwọ bụrụ jọji na ọ na court inwe kesi bịa ịnọrọ ebe a na-asị ya my lord yes my lord no my lord o kpee gị ikpe kpesie gị kpọsie ma gị ikpe ọnwụ ma gị ikpe ọnwụ bụrụ nke anyị atụ gị nga atụọ gị nga ọ bụrụ nke anyị ebelu gị ebela grant ya gị bel ọ bụrụ ofe ikpe a ka a na-ekpe ọ mara na m ekpuru ihe ọcha n'isi yili nke a na-eyi n'ọnụ ya ma etoluru m ikpe gị ikpe pụta ebe a ka m kpee gị Mbaka again ọnya ka anyị nọ n'okwu ya tupu
ga-aga n'iru ka mkpọghachi unu azụ. Ọkwụrụ 2015 otu Mbaka si wee buo amụma ife God gwara ya na ka Buhari si wee bụrụ echesi ọgwụ anyị na inwetaghakwana Buhari na Naịjirịa kịta feni na-adị mma. Ife ka Buhari win siri mkpamkpa bido kpọba na gọọmenti ya ọkwa Buhari ọkwa Mbaka pụtara defend enye ka God si wee rezie a Muslim wee mee nye osi na Margaret Thatcher so na Margaret Thatcher to fight anti-corruption, to fight corruption na ekpele niile anyị bụ ndị ụka kpebele na Chukwu nwele Muslim wee zaa anyị ya bụ ekpele anyị ekoli aka. Ife anyị ji kwụọli aka abụọ maka na ife okwulu atọka ahụ na ife anyị ji kwụọli aka maka na gịnị na ọ sị na God said ịma na anyị na Chukwu adịka na mma anything na ọbụla ekwesịrị itinye ya Chukwu God said anyị ekwelugo ozigbo. We don't reason, we don't ask questions, we are okay as long as that is what God said. Ofu Mbaka atụghalizila azụ kịta dịzi against Buhari. Ọ supported Buhari twice, both in 2015 and in 2019. All of a sudden in 2021 amazi m God nke anyị na-amazi kịta bụ ma God wa gị nke ị na-ekwu kịta anụwa ka ọ na-ijiliga anya gị fụba reality wee decide igwu onwe gị eziokwu. Mana ofe ihe anyị na ha ajụ onwe anyị bụ ndị ụka na-agụ Baịbụl ọkwadelo anyị si na God na before God formed us ya bụ tupu nna gị enwere ihe dị ya na-arụ wee gbanye nne gị na-arụ kpụkọsịa wee ghọọ mmadụ wee mụọ gị that God knows what you will be. That means na that same God that knows what you will be when you are just ordinary blood should equally know what Nigeria will turn out at the time during the reign of Buhari. God is not a Confucianist. God abụghị onye otu a ọ naghị ayalụpụ mmadụ. Nya bụ na ọ ka mma na ịpụtala kwuo okwu ka nwoke si na ị na-esigo anya ka Nigeria si adịkịta na ọ bụ na Goodluck win na nke a ga-eme ma ọ bụ na nke a mee na nke a ga-eme na ihe ahụ ihe mere iji sọpọtụ onye dị otu a ọ bụghị isi anyị na God si gị. Nya bụ ọ bụ na idebe arụ kịta na na blackmail gị maọbụ ndị ụka gị kwete na blackmail gị, you don't blame those like me that believe the story is coming up now. Maka gịnị na imego onwe gị onye ọnụ abụọ, imego onwe gị onye iru abụọ, onye ikwuo nke ime nke ọzọ, ikwuo nke a n'ụtụtụ efifi ikwu ọzọ abalị ikwu ọzọ. Ofu Mbaka anụwa binile ọtọ few years ago or last year I think 2-3 years ago take na Buhari win chekwa 2015 election also wee kpọọ ndị niile na-eme ihe Biafra, ndị IPOB, lazy youths, miscreants wee sị na ebido ife Biafra na ndị ọnụ nụrụ n'okwu dịka ya no ejebe ijie enwee mmadụ na-eme ife Biafra akwụọla ya aka. Ndị ọrụ n'ụlọ ụka ya na-akwụgheri aka o nwekwara ike nwa ha na ya nwa nwunye dịfa nkwa ike ọnọlụ ya nwanne ha nwere ike onweli ọnọlụ ya maka ndị be anyị na-eme ife IPOB mere gịnị riri nne, ndị be anyị na-eme ihe Biafra mere gịnị riri nne, ndị be anyị ihe na-eme na Naịjirịa na-adịrọ mma mere gịnị riri nne. Mana ị na-akụ aka you are clapping for your ignorance. Agbaghị ife gị ihe na-akụ aka ọ pụtagozi kịta kpezielu ndị ahụzi miscreants na-agbaghị ihe ndị iberibe na-enwe ha aka ọlụ enwe ihe ha na-alụ jobless people. Ọ pụtagozie kịta kpebelufe ekpele Chukwu chekwabefa ọ pụtagozi ha ka ọsọ onye nzọpụta anyị kụọla ya aka. Anyị na-ajụzikwa onwe anyị ọzi God na-ekwu ka ọ bụ Mbaka na-ekwu na blackmail apụtago anyị amụrụ nke bụ eziokwu anyị amụrụ nke bụ asị. Mana ofu ihe mma bụ na Mbaka ejirigo aka eme gịnị pụta onwe ya. O nwere ndị na-asị let's support our own, let's support our own, let's support our own abụrụ na ihe ragbọ mmadụ n'ife ọ na-eme adịrọ mma. Onye mere ife ọjọọ ji wee rie nne na ana Igbo na asị na ya emebe oke otula ome gịnị ọ na ife mere ihe ọjọọ ji wee rie nne na ana Igbo anyị tata bụ na anyị afụ ka ihe ọjọọ na-eme dị ụtọ na onye na-eme ife a nwere ike ọ bụrụ nwanne m bụrụ nwanna m bụrụ onye nke anyị you will not say it. Ife ọjọọ eme gịnị ikwuchie ya ọ na leba na-amụba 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 na-amụba
nya bụ support our own abụrụ na ifu ihe na-adịrọ mma ikwupie so that ka onye akwụsị ihe ọ na-eme and ka another person hapụ ime gịnị isonye n'usoro ụkwụ onye a na-aga onye ka ihe eji kwupụgodiri Chukwu okwu ka ọ bụzie na emere nke ikwu maọbụ na ebe imegasị na gị kwuru adịrọ mma ndị kwutere ya mana kwupụ nya bụ na ndị na-akụrụ mpaka aka ụnụ akụzi na nwere ihe o mere special okwu eselitegonu ofu nwaanyị apụtagozi na ebubie nwaanyị ya sị na nwaanyị mmiri nwa ya sị na ọ na-eme ihe mmiri nwaanyị bụ dibịa ọ na-asị na ọ na-eme dibịa ọ nwerekwa ihe ọ na-akọfọrọ ka mpaka si wee sị anya gbuo mmadụ mmetiekwalu nya bụ vidio kinukilie ka mpaka si wee sị anya gbuolie bishọp ka ọ sị na onye ka ọ sị anya gbuolie kawanụ kwụsị ihe niile okwucha ibi na o kwugidere nwee kwuo ka mpaka si nwee mebisie nwa ya mesie ya iwe di ma iwe di mpaka mesiri nwa ya iwe di na nwa ya na-akọsịrị ya ma ọ kwụsie ya ọ pụtakwala na ebubie na-asị na ebe ọbụla akpọrọ ya na ọ ya eme gịnị na ọ ya aza even sef na mbaka nwere nwa according to ha ọ bụkwa m kwuru afa nwa a sị na afọ ya bụ Abụọma mana anyị amazi mana Abụọma bụ Sam na anyị amazi Abụọma chapụta ihe ọ bụ maọbụ amaokwu nke ihe anyị amara maọbụ nwoke maọbụ nwaanyị anyị amakwana mgbe a mụrụ ya mana ihe anyị mere bụla a sị na mbaka mere gịnị na ọ nwere nwa ya ya pụtagokwa mee gịnị dịbọ nkụ ihe niile nne ya kọrọ si na ọ bụrụ eziokwu na mbaka bụ gịnị ha role model Christian's role model na a na-eyuzu mmịa against mbaka and the lady herself na-ekwuzi kịta na ndụ ya na ndụ nwa a mee gịnị nọ under threat na na-achọzi ha ka egbuo ha nya bụ ka unu jede chọba the lady chọba nwa a ka unu sevuo ha na ọ dị very very important ọ ya bụ okwu dala DNA ka unu nwee proof ọ daa n'ịṅụ iyi ka unu nwee proof unu fụ ndị ya nwụrụ unu iyi unu jede chọba these two women nwaanyị a na nwa ya nwaanyị ya na that little child ma di ya nwanụ ka unu jide fa mee gịnị akụkọ ka nkụ mana ife nchọrọ ikwu kịta bụ na mbaka ji aka ya mee gịnị ma onwe ya onye okwu ụwa so you don't blame people kịta ma ọ bụ na ha feel na imago na mbaka bụ onye dị otu a you don't blame them onye ka o jiri adị mma ịnidiri ibibere ekwu ihe na-ekwesịrị ka ikwuo especially in the man of God anụwa ma ị chọrọ itinye ọnụ n'ihe na-eme na Nigeria mee gịnị mechie ọnụ gị. You don't need to come and stand in your altar and begin to say God said this and God said the other one. Maka na nwere ike ikwuru mbọsị echi na ichefu gị ya echi na epụta ikwu ọzọ ọ bụzi na nke ikwuru mbọsị na nke na-ekwu tata emezi gị na abụrụzi ofu ka tielu na ya bụ vidio kunu nene ọ bụrụ na ịbụ ndị dị too religious na ị gaghị igesi ihe ị gara echebe ihe echiche gawa mana ọ bụrụ na ị na-egesi ọnụ mmiri okwu nwaanyị a na nwa ya nwaanyị chebeli echiche mali na ebe ọbụla nwata na-ebe akwa na-alụ aka ma nne ya nọrọ ebe a nne ya mere gịnị nne ya na ya ya bụ ka ị gaa n'ukwu mmiri ndị anụnwa ka ijiri aka gị mee gịnị kpọọrọ onwe gị resọt. Igbo bụ Igbo ọgwụkwa na ọra m n'ọnụ mgbakwanụ na chi ejigo ka chi fonu. Ndewonu ọhaneze ndị Igbo, ana m ekele onye ọ nọ n'ebe ọ nọ n'olu m iwe wene ya ihe a na-ekwu na ọ na nkwụchi enwere ebe m dị wrong onye ọ na nwere right ekpọ m sị m lekwa ebe m dị wrong aga m akọrekt onye dị ndụ ka a na-amaji aka na amaji onye nwe mmadụ adịkwa ezu oke n'ihe niile. Ama m ihe ọjọọ m mere masị nwa m eso na mbaka ebu ndị na-enweghị ihe o mere agha mbaka ewere nwa m setie mbaka nọ na ọ na-edina nwa m mbaka ala na nwa m n'iyi nwa m nwa ejigo ọnụ ya gwa m mgbe ya na mbaka nwere nnukwu problem ha lụrụ ọgụ na adoration ọ dọbichiri waya dọka efe mbaka ndị fada katọlik nọ na Enugu steeti na ndị na-aga adoration ma ndị sista ma ndị adoration o mere unu n'ihu ọ dị ihe zoro ezo gbaa ka m kpọrọ nwa m sị ya nwa m gị na-eme ọ gwara m kawa eziokwu mbaka m dogwa gị sị gị hapụrụ m nwa m na-ekwukwu ya n'ime ime sị achọkwa m kọwa n'olu m mbaka hapụrụ m nwa m mana mgbe ogu ga-egbu mmadụ o nwere ihe ọ ga-eji atụpụta ya ifilin ị na-emewu m sins gị nọkọtazie by last year gị na princess bido meme gị were nwa m seti ya gwe ihe ọ ga-agị kwu against princess ya gakwuo onye iberibe
mụtara ịtụ ashị ịkụziere otu esi atụ ashị otu ọ na-atụkwa ka ọ tụgide m na gị kụziere ya ya gakwugide nwaanyị ọ naanị na asị m nwa m biko gaa yọọ nwaanyị a biko ọsọ nwere ihe nwaanyị a mere gị because every time nwa m adaa nwaanyị ntị tụpụrụ owu mbaka ịkpọrọ m si m ka aga mgbuo bishọp na-edozie na princess kwe m nkwa si m na ị ga transfer 1 million na akaụntụ nwa m transfer m si m lara ụbara nwa m si amori ego ịnụ nọ na-egbu na mmadụ mbụ mbaka ndị ji eme ego ga-adị m eri ego ọbara iwe modụla iwe kila isi na ihe a m kwuru washi gị ho katọlik si na ihe m kwuru washi ogo n'ime osimiri enyiwe ọnụ si m ga-adụ isi aga m adụ ya mbaka n'ime obi gị niile ịma na ihe m kwuru eziokwu atụgbudo ngashi mbaka hapụrụ m nwa m ọ na ịchọrọ ịlụ ụlọ ọma yipụ efe fada agwara m fada oti mbodo mbụ esendị m ya meseji bifo ihe ebido si ya gwakwa gị na gị ọ na ịchọrọ ịlụ ụlọ ọma gị yipụ efe fada bịa lụrụ ụlọ ọma kwa ịchọ hapụrụ m nwa m mụ ụmụazị abụọ ị gbara akwụkwọ ka ha sepụretere ikwere nkwa iwere nwa ahụ na ịga chukwuru anya isi ya alụm ya ka ha sepụrete ịkpọkwara ha abụọ si ka imere ha udo maka amụtuo na ka kpọọ nwa gị ọnwa gị zụma ya zụma bụ ọma mbaka abụ ọma nwa gị ọnwa gị ụlọ ọma mụrụ gị ya kpọba zụma iji ụlọ chọọchị mere ebe a na-eme mpụ gị sọwa direction were iji ịvụ iji ihe ọjọọ wee wa the foundation onye mechi ike gị dịgo ga-egbu ya awụ m ogbu mmadụ ọ bụ ihe gwara m abara m na direction gị mpụ ọkwa pas yes mụ na gị na-enwe problem na-enwe issue because of nwa m kwa mụ na gị na-enwe issue unu elecha ya si eji m nọmba gị awụzi m spirit bịa gwa gị ihe m gwara gị 2018 gị na ndị otu gị kpọrọ nwa m polis n'Enugu steeti people gakwa ga mee investigation nke akwa because ebe ime Enugu amadị m aga m echeta ha the police station bete ịma ndị makwa mma aga m investigation ndị adoration gị ga ihe akwa ịma ihe niile m send gị na voice mgbe ma ihe niile m dere gị sị gị hapụ m nwa m ịla na nwa m n'iyi echi kpọrọ ya junior ọgide ekwe na ị ga-edine gị tụtụrụ ya pụta na adoration gbuo ya ihu ya na onye ọzọ gị gbuo ya ya ga-egwu ebe ọzọ ọgụ nwunye gị ipe efe fada bịa lụọ ya ịwụ fada ị na-eme politiks ị na-eme nte ị na-eme imo ikwugide ebe Goodluck na ọdịdị mma gị gafee ebe Buhari nọ Buhari bi gị ego gị kwere gị gafee ebe maka na ụlọ ma na-agwa m all your secrets ma ego Buhari biri gị iji eme agrik ka a na-akwa eze ebe gị ọzọ ọkwa gị ebido kọtọwa ya gị esi ewu Nwachukwu ị chetara mgbe ị gụrụ egwu isi na Ahakem mana fada aka ntị mgbe Ahakem bịara nke gị ka o butere ego ọkwa ikwugharị ha wepụ aka enwe n'ofe ka ọ hapụ ụlọ gị aka mmadụ bikọs ọnụ niile enwe na ụgwọ amamikpe ga-adịrị onye ahụ ma na ihe abụ ihe ọjọọ na-eme ya ana amamikpe keke gị ga-adị njọ bikọs ịpụta na ị chọrọ ịgara Chukwu ozi ka ị kụtara ya mkpọrọ gị rụzi onye na-akụfu akụfu ụtarị a ga-apịa gị n'ọkụ mmụọ ga-adị ova bikọs ịma ihe niile anyị na-eme ma na ọwa arụ ndị Katọlik anyway unu chọrọ unu si m pụta ka ekwu okwu a adị m ready maka na amatụ achị thank you aka m ga-abịakwa ọzọ ka m kwudewe ebe oke nwa m nwaanyị na-asị na gọvanọ Enugu steeti sọ ga-ego ego mmụta amama onye gọvanọ Enugu steeti o amama onye o bishọp 10 kobo ya 5 kobo ya ahụna m eji m ego eme gị ọ na ana m eri n'ụdị ego ahụ maka ana m ana agịdat 1 million lakwukwu ebe nwe m gadi ọdụ ka m na-ada eri ụdị ego ahụ nana ngị ya adị m eri ụdị ego ahụ m weta crayfish ishe ihe o zuru m o ju m afọ menwe udo n'obi m bikọs e nwere mmụọ na-agwa mmadụ mgbe ị na-eme ihe nwee nke na-agwa gị na nke ị na-eme adị mma nke ajọ ahụ gasị gị mere gawa otu mmụọ ọjọọ ju gị n'ime na-asị gị mere ihe ọjọọ gawa ide enwe nchegharị i chefuru na iji ụlọ ọma kpọwa m on Friday chi ga-ehụ Saturday m ga-eji abịa Enugu after m sendere Falotin Bodo the voice ụlọ ọma na-ayọ m si anya na m ego m ji n'ọnọgọ protection aga m esendikwere the words a m esendikwere ndị ụwa that voice ha egerekwe i chefuru ya ụlọ ọma bịa n'ụlọ m kpọọ gị na ebe na-ayọ m mbakọwashi na-asị mkpọ gị na fon mgbe ahụ na-asị kpọọ gị na fon ị na-asị mkpọ gị na fon na line nwa m njụ elee nọmba m ga-eji akpọ ka kwunu si m ejighị line gị eji m ya otu line mbaka iwe laya iwe modala iwe scammer iwe killer iwe na ivoma iwu ọgbaghara niile juru gị n'ahụ ebe ị gara ga nụọ ya fel ọ gị iti ọgbaghara
beta gwara m gị ya n'oge mgbe nna gwa gị asị gị na ị na-emekwa ndị niile ị na-eme na mgbe m ga-ebili Chineke nna na ndị niile na mmụọ na mmadụ ga-eguzoro otu a kwụrụ m kwụchie m ike na agha m na gị na-aga ịlụ na aga m enwe mmeri bikọs otega ka m ji ebere gị akwa otega akwa m ji ebere gị akwa gị ile nwa m laa ya n'iyi useless ya onye ọ na-asị na ụdị ihe ị mere dị mma ma nwanne gị ọnụ mepe ọnụ sị na ọ dị ma a ga-eme nwe ya ụdị ihe a ị ga-apụta ị ga-enwe udo n'ime ndụ gị ka m kwudewe otu a mgbe m ga-akọrọ. Good afternoon, my people. Good afternoon, everyone. My name is Uloma. He Homa no name. Bamara genu ntie. Asịrị m ka njọ ga ọbụgụ ka eji kwete jede. Makwa na ọkpa nka shingwere bara ọrịrị. Ọ bụ isi karaka na-evu ogwe. Unu n'isi karaka na-eje ọgọ ọtụrụ kpọkpọ. A na-achị ndụ banye jizi n'ọnwụ. Ọ bụ enụghị 90 ọnụ energy. Uvuru agara kpọkọbe. I cannot keep calm and watch those who are blackmailing me, my husband, my child, and those who are sponsoring the blackmails, be it bishop, priests, or fellow lay people, to tarnish my image. I'm here to defend myself and to defend my husband and my child. I am crying out to the whole world to hear my voice. I'm not happy. Obi na-agbawa m. Biko onye makwa ekpe ya kpewere Fada Mbaka ekpere. Ya kpewere Fada Mbaka ekpere maka na ndị ọjọọ pụtakwa Monica na ndị otu ya want to put this man down na-enwere ihe ọjọọ mee. Na-enwere ihe ọjọọ mee Bishop Onaga. It's better you leave Monica or she will push you into the pit of shit. No, nshi. Ọ bụ onunu nshi. Ọ ga-akwa ịga gị because I know that very soon she will turn against you. Na nwoke mmadụ gozi Nnamdi Kanu bere Fada Ejike Mbaka. Kedu ihe ọjọọ mee? Ọ bụ na ọ na-egwute gị na ọ na-egwu gị n'obi na ọnụma na-asụ gị na ọ goziri ya. Ị bụ ọnụ Nnamdi Kanu ọnụ. Na ọ na-egwute gị na ọ sị na ọ bụ nwa ya nwoke. Ito ọnụ wito na ọnụma na ọ bụghị nwa gị nwoke na is only as a son. You curse him and curse him. Ya nwa na-agozi m Nnamdi Kanu. Nwoke mmadụ na-enwere ihe ome. Ama m ebe anọ ebe ọbụla akpọkwara m ga-stand say it na since the Reverend Fada Ejike Mbaka na-enyere m aka n'elu ụwa. He has never seen my nakedness. He has never seen my pants. Since in the 12 years. He has never seen my pants. Ọ bụkwa sọ m ndị ọ na-enyere aka karịkwara akarị. Ma ndị fada oge iwere parish mmadụ from foundation rụchara onye ahụ ụlọ ụka ruo ma parish house gụọ ma moto ndị fada ndị ahụ na-edinakwu ha. Nwaanyị pụta na social media bụ my mom pụta na social media na-asị ya bịa gbuo mmadụ. So Fada Mbaka chọchọ onye ga-egburu ya mmadụ ọ bụrụ gị. Fada Mbaka have never invited you to his house. Onwere mgbe ọbụla Fada Mbaka ji mee invite. She came to my house na ọ bịara ịfụ nwa ya. Coincidentally, ọbụna mụ na Fada na-ekwu na phone. Na ya chọkwara ịfụ Fada. Fada sị oke ngwa na nduru ya bịawa. Being Sunday morning. And then ya niile na-emekwa mụ na atukwu m ebe a my child nọ. Even my brother they are aware of all these things. He's still alive. Na ya ma ndịkwa ndụ mmadụ egbuori ya nwa ya. Na ị ga-ebunata Monica ụta. Na ị ga-ebunata Monica ụta ma ndị niile aka ha dị n'ihe na-eme nwa ya. Na Fada Mbaka ya biko ya nyere ya aka na ego bụ nsogbu ya. Ya nyere ya aka n'ihe ego ka ya wee ike wee rụọ ọrụ ya ka ọ ga-eji gbuo. Fada Mbaka si ya no. N'ihe ọrụ amụma ọ na-arụ sọrọ ya nsọ. And for that reason, Fada Mbaka did not give this woman a dime. Mgbe 50 kobo kpọfuru akpọfu onyere ya. Till today. Ke ka mmadụ ga-esizie mmadụ ọrụ ya gbuo mmadụ nyere ya ego. Nyere ya ego. Nyere ya jina na be nwe contacts. And that day the first and the last time ọ na-afụ my mother anya. Ọrụ ifuru ọ na-arụ bụ ọrụ ezigoro mụ. Nju. Monekota mụ bịa kwete na Fada Mbaka tụwa n'ime n'ihu bishọp. Unu mara ego one dị suman na-akpọ Princess Monekota kwem na nkwa. Instrument ọ ga-egonyere m na moto ọ ga-ebunye m
na mbịa n'ihu bishọp kwete unu furu my mother pụtara na-ekwu okwu ọ na-ekwu anyị na-eme ụmụ ikuku ndị ụwa niile gba gburugburu adoration na-eme adoration on Saturday. We don't do our program on Saturday. ọ na-eme onwe ya implicate maka onye script enyere ya ka ọ na-agụ Bishop Onaga, leave this man of God alone. Where he loves you. He always pray for you. Yawa bonye na no ne no te bere ge bere. Kizi ojibu na your own regime can adoration means na ma 1 minute ogbo. Anyị na eneje mere. He did not give us headache. Anyị na Bishop Bujime no headache. Why your own regime geji we buru ndị mmiri ka bia kpokete nso. See na kọwazira anyị na gị na ha na the same kingdom. Because she brags that she's from River, not Sinamiri, that her power is from Bermuda Triangle, which I have the facts about it. Father Mbaka is our role model. He's our role model. We love him. His God is our God. And wherever he goes, we go. His generosity is Dika, I don't know how to put it. Unconditional. Onye genyere aka nyeru aka, not the man ibu Catholic ibu Pentecostal. This woman na-ekwu okwu ya omego ndị mandi redeem. Pastor ndị redeem gbara ya ọtọ. Ihe ọ nọ bụ imechi ministry mana nke adoration ministry ga-afịa ya n'eze. Ọ ga-agbadi ya n'obi because she will not succeed. Ga-eri ozi ya. I thank God. No one ekwu famakaturi mo to him that DNA test technology day. My husband is alive. I'm alive and my child is alive. And the world should know that now these people naturally they want to kidnap my child so that I will prove. How kidnap say ya man wezi nwatakịrị geji we make DNA test. They are chasing me otu na agbari. I'm no longer in my house. Otu aka na achụgharị m. Mana ya chọrọ ịjụ ajụjụ emecha DNA test a. Chọpụta na ọbọ Father Mbaka nwe. Gịnị ka ga-eme nda? Bụrụ this man ebuba. Ụwa saa na m ajụjụ a. Gịnị ka ga-eme ha? Chiedozie, be careful. Chiedozie, mara ihe ị na-eme onwe gị. This man of God, mgbe nwanne gị nwoke, loves you so much. Onye a na-ekwu okwu Chiedozie bụ American University ka azụrụ ya. Ekwu ego ministry a na-ekwu okwu ya ka ejikwe wee zụọ ya. Flight ka o ji aga school. Ogburu oge mgbe ahụ na ọkịta ka oge igbu. Monica ụta chọkwara igbu gị gbuo bishop. Ọkwa conspiracy, demonic, satanic conspiracy. Ọ ihe a na-akpị ya. Ndị chọziri igbu mmadụ tọnụzie around na ọha ka a chọrọ igbu. So Chiedozie nwunye gị dị mma ịdị ndụ mụọ nwa ya zụọ ya. Ụlọ ọma bụ ihe dị mma ịnwụ. Adị m mma ịnwụ. Onye ọzọ azụọrọ m nwa m. Pịa? Father Mbaka sị m ma akpọ na bishop afa. Ma akpọ na bishop afa. Why na man jikpọ bishop afa? Why no fu bishop a bụ ihe abịa kpọ record threatening God yes na ga-eji gbuo mụ. Abụ m ada ụka. Eme m baptizim na to remain confirmation mee wedding n'ụka. Asị na ga-ebu nwa ụka gị, isi na ihe a na-aka abụrụ ya nwa. Onye bi na glass house ada atụkwa okwute. Maka na mgbe ọ ga-esukwe, Monica ụta ga-akwarakwa gị ma ndị niile na sponsor ha wee kwaba n'ime onunu nshi. Maka na onye ibi ada asịkwa onye ara na ya ga-akụfi isi maka na ọ makwa na ihe nkụfi isi dị n'okpuru agadi ya. Ihe nkụfi isi dịkwa n'okpuru agadi ya. Nwata kpa nkụkọ ibi ya sị na ọ kpara ya n'ajọ ọhịa. Anyị jikwa facts. Maka na ọkakwa mma bishop ọ na-aga ọkakwa mma na ịdanyere ọkụ a jikwe mmiri danyụ jekweje chọọ ndị fire service ka adanye ọkụ a. Maka anyị jikwa facts. Ma ndị fada Enugu diocese anyị jikwa prove. Maka ndị na-asị na atụrụ ime mụọ nwa. Anyị jikwa maka na ebupụtakwa ihe Enugu diocese ụka dị na diocese a ga-ayasakwa. Ọsọ ga-emekwa gị n'ọkpa. Ọsọ ezigbote ọsọ because we know that you are the backbone in this thing na-eme. I know you are happy. You are happy na ihe a na-eme. You are the backbone to Princess Monica Onaga.
Because if you don't support her, she will not continue to do this evil. Ego ne ka mmadụ ga-akwụ mmadụ ore nwa ya. Nwa ibu 9 months. Okay, si na my father mere ga abandon ya ka iji rapụ anyị. Ndị nke ohi second husband ị nụrụ. Mụ ụmụ 6 ebe ahụ. Gịnị ka mpa ha mekwuru gị? Gịnị ka Arinze ha mere gị? Gịnị ka Chukwuemeka mere gị jiri ya ka isi ree m mgbe m pere mpe? Gịnị ka Chukwuemeka ha mere gị? Gịnị ka Chukwuemeka mere gị jiri ya? Ịpụta n'ụwa na-asị my father ji mee gị nke a mee gị nke ọzọ. Gịnị ka ụmụaka nke a mere gị mere abandon? Nobody should touch the tail of a tiger because the Holy Spirit, the Father, Son, and the Holy Spirit is not happy, Bishop Onaga, with what you are doing to his beloved son, Reverend Father Ejike Mbaka. The Holy Spirit is not happy with you. One side not happy with you. That man of God, Reverend Father Ejike Mbaka, loves you so much. He always pray for you in that same adoration ministry that you close today. Ebe ụmụ ogbenye na-abịa enweta ọṅụ. Ebe ndị obi na-agbawa na-enweta ọṅụ, ndị na-atụ ọgwụgwọ nsọ. Onwe ndị ọbụ nri ha na-eri everyday bụ ebe a ka ha na-enweta. Kedu ihe what is their faith? Icheteghọ ndị ga-anata ọgwụgwọ nsọ. Icheteghọ ndị ga-echegharị. Ọ bụrụ maka ndị mmiri ndị na-adị ndị mmiri bụ iji maka ha wee mechie adoration. Ebe a na-efe Chukwu ebunye blessed sacrament enu. Bishop Onaga. Bishop Onaga. Ee. Ihe zoro ezo karịkwara ka nkwukwe ya ọzọ. Onye ibi na-asị onye ara na ya ga-akụfu isi. Ya makwa na ihe nkufi, ihe a na-ekufu akụfu dịkwa n'okpuru agada. Monsa adọrọkwa happy. Because everybody should pray for Father Mbaka. He's nothing for, he's innocent. They even want to kill him. They want to kill Father Mbaka. Monica swear that she will kill Father Mbaka and close the adoration ministry. People should pray for him. We don't know where he is. Pray for him. The world should pray for him. Out of jealousy and envy. Out of jealousy and envy. Eh? Out of jealousy and envy. Bishop Onaga marakwa na onye na-enyo isi ya na-apụta. Ọkwa onye na-enyo isi ya na-apụta. Jikwe nwayọ gbanyụọ ọkụ a. Gbanyụkwa ọkụ a ịmụnyere. Kwa the fire service ka ha gbanyụọ maka na we have facts. We are ready to bring out the facts, not even blackmail. Facts. Ndị father no n'Enugu diocese should wake up and go and run to Bishop and tell him to bring down this fire, because when the truth will start coming out, egwu ga-adịkwa. Egwu ga-adịkwa. Eh? Father Mbodi de kpọọ na ma kputies na Bishop. Why na ma jitinye Bishop? Why na ma jitinye ya? Eh? Why na ma jitinye ya? Onye ga-afụ onye asị na a ga-egbu gba nkịtị maka abụọ m ejiro abụọ m politician ebụọ m ego a na-egbu m si egbu m mana onye ga-egbu m onye ọ na-achụgharị m tata maka na m kwuru eziokwu Chineke nna ga-azọpụta m n'ime ya, because I know that the Bible says say the truth and the truth shall set you free. And the Bible says touch my anointed, my prophet you know her. Eziokwu a na-ekwu ga-azọpụta m, zọpụta ezinụlọ m, zọpụta my generation. Onye na-achụgharị m na-achụgharị onwe and marakwa amara na anya na-ene gị. People are watching anybody. Unu ncha ha na-achụgharị m anya na-enekwa unu maka na ihe ọbụla mekwa amụ. If anything should happen to me hey, which I know that you people don't have the power to do anything to me, because ihe na-ekwu bụ eziokwu.